04. Ada ebuzi maanị ị na-amechi maka aja amị a na-amịfu. Otu nje ife na-eme. We're coming to you live from the streets. Watagu, ife a na-eme taa bụ njakịrị na mbọlị. GTC against GTC. Nna kedu afa gị? Alright. Alright. Ife niile na-akụ nna bụ mmanya onwe unu na ga-emenwulu m ya. Ee. Nna nke onye nke ịtọ kwasị na ọtọ. Ọtọrọ azara ọtọrọ. Ọrọ sharp ngwa. Onye na-eje first. Ngwa. Bido. Mpa gị nwesịrị ego niile ọ nwere na-ese ebe aja amị na welet. Mmadụ gị ji aka ore arụcha ntị. Mpa gị nwesịrị ego niile ọ nwere ihe ọ ya ejikpa nwunye isi bụ indomi. N'isi gị ji indomi akwa ụdọ. Maanị ị gotere eroplane na-asị mma kapụrụ m ya nkuku ka ọ ghara efepụ. N'isi gị na-ata atụ na batu. Maanị ị gotere ọkpa na-ata expiring date ya. Mmadụ gị gotere plane na-achọ ka aka pịa. Maanị ị gotere plane na-asị mma kechielu m ya na laịlọn ka ọ ghara efepụ. N'isi gị na-ebe akwa maka sweet. Rero, this back to the room. Alright, sharp, sharp, sharp. Ee, mụ na bụ ka o si adị na ọ bụrụ ọ bụrụ ọ bụrụ egwu amafugo China China adịrọ to that game. Now, ee, nna kara afa ya. I'm canceling. I'm canceling. Okay. Round two, round two, round two. Bukas, you know? Man, ị na-anwụte no mistake, then you make up. Maanị ị na-anwụ tii na-ezere ọkpụ. Man, man mụsịrị nwa bụ ike na-achọ spend day. Maanị ị nyụrụ alọ pọmpọ 15 tas na Man, igwe gbasa tia na tupu ala ego ka. Maanị ilu chọpụlaịt na-achọ ebe na-eti atụ. Man, igbo sutela akpụ. Ada ebuzi maanị ị na-amechi maka aja amị a na-amịfu. Man, igbo ambulance ele ọkpa, nwee ọkpa, nwee ọkpa. Mba, ngwa, gara ya. Maanị gị ji ede nsị ekele ya ọ na-abata kpụlụ tik na ọ na-eti elie m eli eli o, elie m eli. Man, enyela ahụ Ghana Express products. Four. Aki, Smego versus Bukasa. Man, ị ga-achọpa ya achọpa ntị ede alụba m. Sharp. Man, ị ka ee karọt ọtasị anyị ọsị na white toilet ọbata kọrọ nwunye ya sị na ọ tara amụ ndị ọcha anyị ọsị na efele fọ white. Man, etisiri ji na narị 1960 man gị na-arụ kanụ atụ ọnya atụ atụ. Ihe a ji agba man wonderful man bụrụ isi ka mana atụ isi ya. Ya ji mama man nọrọ n'ike ke bichie nwa mbọsị. Ihe eji mara mmisi n'ọgbọ n'ọgbọ kpabọ anti waya ụzọ ụtọ. Ihe eji mara mmisi nọrọ n'ụzọ na ọtụtụ afọ ata. I don't know why, I don't know why, I don't know why. But you this round. Did I get it? Yeah, I made this round.